Nke ọma. Belongs to our God forever and ever. Amen. Onye kere mmadụ, ịhụnanya gị dị ukwuu, ma ụwa niile juru na njọ. Igbu ọchụ, ịkwa akwa na anya. Chineke anyị, onye dị nsọ, etosi etosi anyị, ọ na-ewute anyị n'obi. Chineke anyị, zọpụta anyị, biko na mere anyị ebere. Chineke anyị, onye dị nsọ, etosi etosi anyị, ọ na-ewute anyị n'obi. Chineke anyị, zọpụta anyị. Nzọpụta, biko nna, mere anyị ebere. Nara nri, ọ bụ nri ọma. Nara nri, ọ bụ nri ọma. Ahụ Kristi, nri na-enye ndụ. Nara nri, ọ bụ nri ọma. Nara o, nara o. Ahụ Kristi, nri na-enye ndụ. Nara nri, ọ bụ nri ọma. Ahụ Kristi, nri na-enye ndụ. Nara nri, ọ bụ nri ọma. Ka anyị ghọta ya. And you, no matter what, you cannot be there to sell anything or to help. Please. Ka anyị malụ boundaries ebe anyị.